Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m. Asị m nke onye shiri asị na zere. Anyị abatakwa na nkụzi ọdịbendị omenala ndị n'ụbọchị taa. Ife nji wee bịa bụ ịjụ ajụjụ ife miri emi, ife omimi dị egwu nke karịrị uche nke mmadụ nghọta. Ikekwe ị na-anụ maka ya bụ ife, ikekwe ịnụtụbeghị ya bụ ife, mana asị m ọ bụrụ mbụ ị na-afụ ife onyonyo m, asị nke nnọọ sonyere n'ife m na-eme na my Facebook page and also my YouTube page. Tinyere m akara subscribe. Ụmụnne m, ka anyị gbafọ ya bụ ije. Ajụjụ nke mbụ m chọrọ ịjụ ndị Igbo be anyị, kedu ife kpatara na ịbịa n'ala Igbo asị na nwaanyị adịghị arị nkwụ, na nwaanyị ọbụla rịrị nkwụ na-arụ ka ọ bụ n'ala Igbo? Nke ịbụa, kedu ife kpatara na nwaanyị adịghị arị ọjị, nwaanyị adịghị ahụ ọjị, nwaanyị adịghị agọ ọjị, ya bụ ịgọ ọfọ, iji ọjị wee gọọ ọfọ n'ala Igbo anyị? Ime ya bụ ife asị na onye eme arụ n'ala Igbo. Nwanne m, achọrọ m ọsịsa ya bụ okwu a na ọ bụrụ na ịma ya, mana ajụjụ a njụrụ ọ ga-amasị m nke ukwuu ka ndị okenye be anyị tinyere m ọnụ na ya bụ okwu. Maka ndị Igbo be anyị sị na onye ajụjụ adịghị efu ụzọ, na-ajụdorue akọwadorue amadorue. Ndị Igbo be anyị, ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Asị m gbasara m ozi a, onye aṅụ na ngwọ nke bụ nkwụ na na-abịa. Ndụ nne m ka emesịa.